Nwaanyị China, nwaanyị China, onye ọcha, onye ọcha na-amụ Igbo asụ Igbo ogbenye zụta. Ekele gị ma nwụọ. Maka mụ ha alụba. Mụ ha alụba. Nna atọba mụ. Ndị ebe ndị ide kere abịa. Eke n'obodo ibe bụ ụfọdụ ijere ozi ụfọdụ jere ya nne. Ebe ọ bụ na anọrụ. Maka obi adịghị mkpa mma nwere iji kpacha akpọba ma akpọba ka eri ya je nkwụ ịta maka ego anyị na-abụ enwere obi ndị kpatara ya nwee ndị kpatara n'ụdị dị mma nwee ndị kpatara n'ụdị adịghị mma onye kpatazie n'ụdị dị mma anyị ezoziri ya ike mana onye gbara ya n'ụdị dị njọ anyị na-agbalị ya ọsọ. Obere egbu egbu onwe ya, obere egbu ji egbu n'onwe ya, ọ bịara achụ ụja achụ onwe ya, ọ bịara ekechiri ibe na-ekechiri onwe ya. Eze nwa, ịbụrụ ibe anyị nyere mmọnwụ, ihe na ụmụ ndụ na-eche n'ọka ya nta. Kedụ m eze nwaanyị China, onye nweta nke dị n'ogoro ibe, nwoke nweta nwaanyị dị mma bụ ibi ya na Suwizi nwaanyị be anyị, ekenecha nwaanyị Suwizi. White woman, ekene m Suwizi white odegwu, ekenesiri m ike, oge adịrị ya na mma, ọ na-amụkwesịrị ya ibe, ọ doro ya anya. Nwoke nweta nwaanyị dị mma okoro ibere onwe ya, nwoke nweta nwaanyị dị mma okwu na ụka n'ala onwe ya, nwoke nweta nwaanyị dị mma katakata na, nwoke nweta nwaanyị dị mma ọ na-amụrịrị onwe ya. Mana onye nụọ nwaanyị dị njọ, imi ya eche ya n'ihu, ọnwụ ya eche ya n'ihu. Nwaanyị Switzerland ekenesie m ike, ọdeguriti anyanwụ ụtụtụ ekenekwa m, anyanwụ ụtụtụ ekenekwa m, odegwu be anyị, eze nwa ogbuebi, ọgaranya kpatara ike, ibutere ike, odegwu butere ike, oge adịghị mma, oge adịghị mma. Ọtaka agụ, ọtaka agụ, ajọ mmụọ, mmụọ dị mgbo. Where God is. Ada, we beat you. Hmm?